ọṅụnụ ekele nke udo. He doesn't get it right. Over here, and the other I should say, Matia, I go back to the line. Sabu to me, chief. Of the Federal Republic. Who will not lie with you? I have real man. Me and I have more than a bit. My grandmother said, to the pussy. So now I was that. I am not that. I can do that. Then in the house, this is the federal. Benjamin Zumba. Onye nkuzi ọkụziri ụwa niile kụzikwuola anyị Igbo na Brenda of Adam. Mgbanwale ọkụziri onye nkuzi n'ala ezumike nka bịakwa ọzọ wee kụziere Igbo ndebe iri afọ 9 ọmụgwọ mmadụ na-ege elu etu ahụ. Ya bụ ha amalite nne na nna ha mere wee kaa nka ha mere etu ahụ. Ha wee kaa nka ma anyị kacha mkpa bụ ịgbadosi ike n'okwukwe ha nwere na Kristi. Thank you very much. As if you know, you can come and pull up here, Mumafa. And there's a nigga cage up over. No one never over one level. Never look a law robot. Law, what's your man? What it was, make sure an hour. Who is our neighbor and they will go to prison anyway. How can I actually go, man? Thank you very much. The distribution of victim, the senator
Yes, yes. Distinguished Senator of the Federal Republic of Nigeria, Ahmadi Kendi, Galano, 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 Galano. Let me see something. Isi na mmegbu a na-emegbu ndị Igbo na-ewu